Ojofo kelere Igbo. Biko isiokwu m n'abalị a bụ ezigbo mmadụ. Ọ bụrụ na ị were ntị onye Igbo n'obi onye Igbo, ị ga-aghọta ihe m na-ekwu. Okwu Igbo ka a na-ekwu. Ihe m ji na-asụ Igbo wụlụ izu ka mma na nneji na a ga-eshiri ụlọ mara mma pụọla ama. Tupu m na-aga n'iru bụrụ nwa okorobịa n'ala Igbo kpatara akụ na ụba ị na-enyetụ ndị mmadụ, bido nyewe ya site n'ụlọ, maka na ịma mma n'ama ma ị maghịla ụlọ izughị oke. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa. Ojiọfọ kelere, asị m ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ezigbo mmadụ. Ị bụrụ mmadụ n'ụwa, achọrọ m ka ị mara na ezigbo mmadụ kacha ata ahụhụ n'ụwa. Ihe ezigbo mmadụ na-eji anya ahụ n'ụwa. Mana ndị otu iditewuru mere ezigbo mmadụ ewu. Ihe nwaanyị jiri aga ije di ndị Igbo akpọ ya diwu na diwu ndidi. Nwaanyị na-abịa ije di kwesịrị mana onye ọ bịara wụ ka o diteli onye ala onye mba ọdọ. Mike Ejeagha sịrị otu anya ka eji alụ nwaanyị, n'otu anya ahụghị imechi otu anya, na iwere otu anya n'ọkwa ndidi. Onye ditewuru ihe wụ ya wụ ezigbo mmadụ. Ihe mere ndị Igbo ji na-akacha ata ahụhụ n'ụwa niile wụla ndị Igbo wụ ezigbo mmadụ. Mgbe nwa bekee bịakwara anyị nwa nabatakwara ha, nyekwa ebe ha ga-anọkwa ba enwe nwụọ na-erikwa ụwa ọma ha bịa manya anya aka napụ anya otu anyị si ekpere chi anya. Onye Igbo mma Chineke mgbe gboo ahapụzie Chineke ya chọgharịwazie Chineke kwa ụbọchị. Onye Igbo na-achọ Chineke. Ndụleze ndụ ndị obi na-akpọ ụtọ na nwanne ya anwụọla na o meriri onye iri ya nọkwa. Anyị nwawu ndị Igbo ga-alaghachi otu a Chukwu si kee anyị, kọtụ akụkọ anyị ka isi kpaka anyị ọnụ ka ọ dịrị Igbo la mma. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Anyị agakwana ga-eji maka ihe ezigbo mmadụ na-ahụ hapụ iwe ezigbo mmadụ, maka na ejiriri ezigbo mmadụ anaghị echi echi. Ojiọfọ kelere Igbo. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo